Akwụkwọ Joshua isi nke 24. Joshua wee chịkọta ebo niile nke Izrel ruo Shekem, ọ kpọọ ndị okenye Izrel na ndị isi ha na ndị ikpe ha na ndị odozi okwu ha. Ha wee guzo onwe ha n'ihu Chineke. Joshua wee sị ndị Izrel niile, Otu a ka Jehova bụ Chineke nke Izrel sịrị, N'ofe osimiri ahụ ka nna unu ha biri site na mgbe ebighị ebi gara aga, bụ Tira nna Ebraham na nna Nehoa. Ha wee fee chi ọzọ dị iche iche. M wee si n'ofe osimiri ahụ kuru nna unu bụ Ebraham mee ka ọ na-eje ije n'ala Kenan niile. M wee mee ka mkpụrụ ya baa ụba, m wee nye ya Aịzik, m wee nye Aịzik Jekọb na Ịsọ, m wee nye Ịsọ ugwu Sia ka o nweta ya. Ma Jekọb na ụmụ ya rịdara n'Ijipt. M wee ziga Mosis na Erọn tie Ijipt ihe, dịka ihe ahụ si dị nke m mere n'etiti unu. Etiti ya. Emesịa, m wee mee ka unu pụta. M wee mee ka nna unu ha si n'Ijipt pụta. Unu wee bịaruo oke osimiri, ndị Ijipt wee chịrị ụgbọala na ndị ịnyịnya chọọ nna unu ha n'azụ ruo oke osimiri uhie. Ha wee tikuo Jehova, o wee tinye oke ọchịchịrị n'etiti unu na ndị Ijipt, mee ka oke osimiri bịakwasị ha, o wee kpuchie ha. Anya unu hụkwara ihe m mere n'Ijipt, unu wee biri n'ọzara ọtụtụ ụbọchị. M wee mee ka unu baa n'ala ndị Amọraịt, ndị bi n'ofe Jọdan, ha wee buso unu agha, m wee nye ha n'aka unu, unu wee nweta ala ha. M wee kpochapụ ha n'ihu unu. Belak nwa Zipoa bụ eze Moab wee bilie buso Izrel agha, o wee ziga kpọọ Belam nwa Beoa ịkọcha unu. Ma ekweghị m ige Belam ntị, o wee na-agọzi unu agọzi, m wee napụta unu n'aka ya. Unu wee gabiga Jọdan bịaruo Jeriko. Ndị nwe Jeriko wee buso unu agha, bụ ndị Amọraịt na ndị Perizaịt na ndị Kenan na ndị Het na ndị Gigashaịt na ndị Haịvaịt na ndị Jebus. M wee nye ha n'aka unu. M wee ziga ebu n'ihu unu, nke chụpụrụ ha n'ihu unu, bụ eze abụọ nke ndị Amọraịt, ọ bụghị na mma agha gị, ọ bụghịkwa n'ụta gị. M wee nye unu ala nke ị na-adọgbughị onwe gị n'ọrụ n'ime ya, na obodo nke unu na-ewughị, unu wee biri n'ime ha, ubi vaịn na ubi oliv nke unu na-akụghị ka unu na-eri mkpụrụ ha. Ma ugbu a, na-atụnụ egwu Jehova, na-efekwanụ ya ofufe n'izu oke na eziokwu. Wezugakwanụ chi niile nke nna unu ha fere ofufe n'ofe osimiri ahụ na n'Ijipt, ma feenụ Jehova ofufe. Ma ọ bụrụ na ọ jọọ njọ n'anya unu ife Jehova ofufe, họpụtanụ onwe unu taa onye unu ga-efe ofufe, ma ọ bụ chi niile nke nna unu ha fere ofufe nke dị n'ofe osimiri ahụ, ma ọ bụ chi niile nke ndị Amọraịt ndị unu onwe unu bi n'ala ha. Ma mụ onwe m na ụlọ m, anyị ga-efe Jehova ofufe. Ndị Izrel wee zaa sị, Ya bụrụ anyị ihe arụ ịhapụ Jehova ife chi ya bụrụ anyị ihe arụ ịhapụ Jehova ife chi ọzọ ofufe. N'ihi na Jehova bụ Chineke anyị, ya onwe ya bụ onye mere ka anyị na nna anyị ha si n'ala Ijipt, si n'ụlọ ndị ohu rigota, onye mekwara ihe ịrịba ama ukwu ahụ niile n'anya anyị, debe anyị n'ụzọ ahụ niile nke anyị jere ije n'ime ya, na n'etiti ndị niile nke anyị gabigara n'etiti ha. Jehova wee chụpụ ndị ahụ niile n'ihu anyị, bụ ndị Amọraịt ndị bi n'ala nke a. Anyị onwe anyị ga-efekwa Jehova ofufe, n'ihi na ya onwe ya bụ Chineke anyị. Joshua wee sị ndị Izrel, unu apụghị ife Jehova ofufe n'ihi na Chineke dị nsọ ka ọ bụ, Chineke ekworo ka ọ bụ. Ọ gaghị agbaghara njehie unu na mmehie unu niile. Mgbe unu ga-ahapụ Jehova fee chi ala ọzọ ofufe, ọ ga-echegharịkwa mejọọ unu, mee ka unu gwụsịa mgbe o mesịrị unu mma. Ndị Izrel wee sị Joshua, Mba, kama Jehova ka anyị ga-efe ofufe. Joshua wee sị ndị Izrel, Ndị ama megide onwe unu ka unu bụ, na unu onwe unu ahọpụtaworo onwe unu Jehova ife ya ofufe. Ha wee sị, Ndị ama ka anyị bụ. Ọ sị, Ma ugbu a, wezuganụ chi ala ọzọ niile nke ndị dị n'etiti unu, dookwaranụ Jehova bụ Chineke unu obi unu. Ndị Izrel wee sị Joshua, Jehova bụ Chineke anyị ka anyị ga-efe ofufe, olu ya ka anyị ga-egekwa ntị. Joshua na ndị Izrel wee gbaa ndụ ụbọchị ahụ, wee dooro ha ụkpụrụ na ikpe n'ime Shekem. Joshua wee dee okwu ndị a n'akwụkwọ iwu Chineke, wee were nkume ukwu mee ka o guzo ọtọ n'ebe ahụ n'okpuru osisi ook ahụ nke dị n'ebe nsọ Jehova. Joshua wee sị ndị Izrel niile, Lee, nkume a ga-abụ ama megide anyị, n'ihi na ọ nụwo okwu ọnụ niile nke Jehova nke ọ gwara anyị. Ọ ga-abụkwa ama megide unu, ka unu wee ghara ịgọnarị Chineke unu. Joshua wee zilaga ndị Izrel, nwoke ọ bụla n'ihe nketa ya. O ruo, mgbe ihe ndị a gasịrị, na Joshua nwa Nọn, bụ ohu Jehova, nwụrụ, mgbe ọ gbara ọgụ afọ 150. Ha wee lie ya n'oke ala nke ihe nketa ya, n'ime Timnat-Sera, nke dị n'ugwu Ifrem, n'akụkụ ugwu nke ugwu Gaash. Izrel wee fee Jehova ofufe ụbọchị niile nke Joshua na ụbọchị niile nke ndị okenye, ndị e mere ka ụbọchị ha dị anya ka Joshua nwụsịrị, ndị makwara omume niile nke Jehova nke o mere Izrel. Ha wee lie ọkpụkpụ Josef nke ụmụ Izrel si n'Ijipt bugota n'ime Shekem, n'oke ọhịa ahụ nke Jekọb zụtara n'aka ụmụ Hemọ nna Shekem n'ọgụ mkpụrụ ego 5. Ha wee ghọọrọ ụmụ Josef ihe nketa. Elieza nwa Erọn wee nwụọ, ha wee lie ya n'ugwu Finehaz nwa ya, nke e nyere ya n'ugwu Ifrem.